ana m atụrụ mmadụ egwu ka onye bụkwana esi na maka na ọgụ mee ndụ akwụ ụgwọ ị na-ahụta na ekwugbo onye mee ndụ akwụ ụgwọ ụmụ nwaanyị a na-akpọ Paul Ezike nya bụ ụzọ postu daa vidio nya bụ onye mfụ daa vidio na postu ya ọ dị gaghị si makwa na dagaghị nwere efe obi n'obi na m were gaa gị dagaghị m were ya asị taya moto nchenji na moto ya na m ji were daa mọnị nye dị gaghị ọ zụsigwe na nga enu zụsịa na nga ana o zụsigwe ọgbacha akụkọ ọ na-akọ ofe ka ọ na-akpagharị ma onye uche nwere uche ọ na-akpọ onye ọrịa nya nke ya onye ukwube a na-ekwunu achinyegwu ụmụ ibe ha ga na-akọ onye mere ibe na-ada akpọnwa onye ọba na ide mmiri ojugwu akata aka anya fụrụ mmụọ Akwa bịarụ m ịkpọrọ anyị oku anyị aza onye ekwuru egbe abịa esere na ịkwụrụ ụgwọ na ọ bụrụ na egwu na ọ na mmadụ sịrị gị na gị kwụọ ụgwọ ọ dị mma nwanne m ọkwa na igwe nwanyị bezie ya akụ na be anyị ka onye na-amaghị alụ ji nkochiri ọrụ ụzọ wee were aka ekpe na-akụ ji onye mma ka esi arụ ji wee gafete kpọọ ya aza ya sị ya na-ejiri aka ekpe akụ ji na ọwa aka nke eji akụ ji mgbe ọbụla emetara ibe anya ọkụ ọrụ gị aka mgbe ọbụla ijefere anya ọjọọ bịa dụọ gị ọjọọ n'ikwu ọma ibe na dezi ya akọ nwanne m onye ọba na ide mmiri ọkwa ịfọrọ nke emere emetọrọchakwa ya emetọrọkwa ya ọ dabakwara adaba ọ bụrụ kwadaba ọ ga-etigbukwa mmadụ ọ nwere ife na-ebute eji mmadụ nta na ndụmọdụ ọ bụrụ mmiri niile nzoro n'ala Igbo ka a na-echipụrụ ọba o nwere ihe na-ebute gị bụ mmadụ ige mmadụ ibe gị ntị mgbe ọ na-enye gị ndụmọdụ mgbe ahụ wee sị gị mee ife otu a i wee mee ya o nwere ife na-ebute ya get why onye anyị nyere gị ndụmọdụ sị gị na gị were ego onye anyị achị ya nwa onye ọba ejukwara ya ajụjụ a na-adị ajụkwana sị maka gịnị ọ bụrụ ofu ajụjụ mkpụrụ onwe ya maka gịnị dịka emere m gịnị ọ bụ emere m gịnị ka ọfụ na ogu m ji wee biri marakwa amara na ọfụ na ogu na-etigbu ibe niile mana emere m gịnị na-etigbu ọfụ na ogu onye na-ekwu odogwu akata aka anya fụrụ mmụọ ndị enyi aka egwu ajọ nwa ogbu onye ọjọọ ụbọchị ndụ na Toyota ka onye nwetara nke izi anyị anakọrọ dị ebo n'ala Igbo ọ mụ na-ekwu sị ewere nwewe mmanụ gịnị ka ị ga-ejide were ego ọrụ ịrụrụ wee nyeghachi onye ịrụ ọrụ ya ife a na mere dịka otu a na m nọ na be m ndị a na-arụcha akụwa ọkụ ebe a kịta o ruo echi niile si asị na asị na asị na asị the contractor ọrụ dị ọma akpọ ya si ya na ya bịa ọma chọọ ya jesịa bịa nyeghachi m ego ọrụ ịrụ ọrụ m kwụrụ gị dịka onye ọrụ maka na ihe a na-eme ebiro na dibe ọ ganyegara aka n'ọtụtụ ive ma ndị ọrụ aka ma ndị azụmahịa azụgo moto pas ọnwa nke a na-akpọ guarantee and some days and o nwere ndị na-azụ ahịa tata nka na-azụkwa ahịa guarantee
ejikwa m go television refrigerator brand new bunata ya na be use oyo to arọ new brand refrigerator fridge mebie mu wee buru ya bughachi the company ngoro ya ka ha mara ife mee ha wee sị na a ga-ebupụ ya njin mu wee sị new brand refrigerator gịnị ka unu na-ebupụzi ya njin gịnị mere njin ya anyways unu ma ngwa bupụzi ya na ya kemgbe m gara ya buru ya ha sị na a ga-akpọta electrician ka onye m bill mu wee jụọ ha sị electrician bill ọkwa ihe a nọ under guarantee ọkwa gị gwa m guarantee ụbọchị ahụ ọ sị na m weta receipt m ya a sị m ọ ga na pass gonu guarantee na wo ihe agagonu nwa ya ọba gị wee gwọrọ mmadụ ọgwụ wee na-asị na ihe a na 2 years and ọgwụgodu na last week gị wee gwesịra mmadụ ọgwụ onye ne bịara na be gị agwọ ọgwụ gburu ya anụ ya gwụdo ọkụkọ ka egburu n'ọgwụ ọgwụdo ọkụkọ mụ na gị nwega anịrị ọkụkọ kịta gị wee gwọọ ibubo anyị m fụrụ n'anya amara m ego na a na-ere isi atụ kịta na-abịa na oyibo onye mmadụ ka ọ na-ekwu nna anyị isi atụ aka mgbe na ego na a na-ere ya na-abịa gị wee gwụsịa ya bụ gwụsịa ngwongwo ya ma ya time after some years somebody bịa sị na asị gị wee sị na ọnwa onye nsịrị gị na gị nyeghachikwa ya ego gị wee nyeghachi ya ego tinyekwu ya 500,000 n'elu nna m igbo mmiri sị na ọ dịghị otu a na onye nwa na ọkpara nkụ ahụ na ọsịkwa mgbe na ọ bịagbudo ya ị ka ga-akwụghachi ụgwọ nkụrụ onye nkụrụ ka ọ ga-aghọrọ mana ọ dị ezigbote njọ ọ mgbe ihe ọ na-adị ahụ ya mee na mgbede esi onye ọ nara ka ya mkpọ ife ụla echiche ofu onye nchere eji ya egbu ọchụ eji n'ike ime ngwa ngwa ịnụ ihe mmadụ gwara gị mgbe anyị na-aga ụka o nwere ofu okwu ekwu na akwụkwọ nsọ anaghị erefu ekwuru sị na onye a na-enye ndụmọdụ ya tụfuru n'uche nke aka ya okwu ndị ụka ọ dị n'akwụkwọ nsọ gị bụ onye a na-enye ndụmọdụ atụfukwere uche nke aka gị maka na imirikiti ede bụ ndị sị na ha abụọ mana ole na ole dị bụ ndị bụ ezi ọyị maka na onye enye mkpọrọ gị hụ na agwọrọ ọgwụ nụ na agwọrọ ọgwụ mara na agwọrọ ọgwụ nụ mgbe agwọrọ ọgwụ wee sị gị na gị were ego wee nyeghachi mmadụ ọkwa na onye a ọkwanye ya butere nnu a atụrụ nta ata wee na-atakwu eze ka a na-ata ya ụta ka a na-ata gị ụta ka a na-ata gị ụta ka a na-ata ya ụta maka na o kwụsịgo ya akwa Igbo si na onye okwu ga na-ekwu onye omume ọ na-eme ife dị ya mma o kwuru ya gị wee nyezie ya aka mezuo ya ị na-echekwa maka echi ihe anyị mere kịta gịnị ka a ji akpọ ya ma ọ bụrụ na a jụrụ gị ọ pụtara na ịkpara agwa ka dibịa ọ pụtara na ịkpara agwa mara ife dibịa dị ka ya nwa onye ọba ife emetara ya ya bụ ị na-enyeghachi n'ego ahụ maka ife edere ede na ife kwekọrịtara na ya ọ ya oke ka a sị na ọ bụghị ya nye mere ji nyeghachi ego ọ maka na ọ bụ gị bụ ndị mmụọ na-ere ọgwụ ọgwụ nke adị m sio na ọre ha ngwa ka nyeghachizi ego eji nye ụgwọ ọ ya bụ eji nyeghachi ya nwanne m otu ife ga-eji amakwa ndịka otu ife ga-eji amakwa n'odogwu ife izu eji ama odogwu uwe obi ọ ya na-ebute ife onye metara asị gị na ife onye metara na ife eji ama ya ị ga-enwekwa obi ị ga-enwekwa obi ị ga-enwekwa obi kwa nke okwute ihe ọzọ eji ama dike ọgụgụ isi akọ na uche ị ga-emekwa upgrade na akọ na uche gị anyị asọrọ na ịmara ibe ọmara onye dara iberibe mana orugwenu ka o si eru by their fruit you shall know them mgbe ndị mmadụ na-enye gị ndụmọdụ kedu ebe uche nke aka gị dị na ya onye eji ama onye nwere ụgwọ isi
maka na ọ bụghị ihe e mere n'ụtụ ka a na-ekwu, ọ bụ ndọkwa azụ ya ka a na-ekwu okwu ya. Ya nke bụ eziokwu na ikweta na ihe mere adịghị ire na ọhịa pụtara ihe ndị oyibo na-akpọ ya ọkwa na-agbarịrị gị ọma na o guilty conscience. If not, gịnị mere ị ga-eji eme ihe anyị mere? Ị na-eme ya n'ụdịdị na ọ bụ gị bụ mmụọ na-ere ọgwụ, ọ ya mere ị ga-eji eme ya? Achọrọ m iji etinye ebe ọnụ ọ nwere ife ọ na-alụ, ọ nwere ife ọ na-alụ. Ole n'ime ha nwere ihe ha na-alụ? Ole n'ime ụmụ Igbo kịta na ụmụ okorobịa ka nwere ife ha na-alụ? Onye ọbụla chọrọ igote ego n'elu osisi, abịazie na nke dibịa ka eje gwọrọ ọgwụ na-agba ego. Ọtụ ife ka ga-eme n'ala Igbo, mana na anyị na ya ọ bụ eziokwu anyị ji n'ozi ka anyị ga-eji gaa n'ọdọ. Mgbe o ruru eziokwu a ife ga na-eme onye ukwu na onye ntị ibela. Ọkwa oge nwa okorobịa ga-apụta, nwa agbọghọbịa pụta, ọ nwere ife ọ ga-alụ mana ọ chọrọ ya kpata ego. Anyị nọ ya, ọ n'ụwa ka anyị nọ.